ụmụnne m na ụmụnna nke ahọpụ na akịnị chọrọ taa oyibo a na-etinyezi n'igbo anyị karịrị ihe a chọrọ ịma na achọrọ nke ụnụ na-amụta chọrọ nke ntọ na-amụ mkpụrụ okwu izizi anyị ebu ụzọ gụta bụ gịnị ka ya na-akpọ ya ncheanwụ a na-akpọkwazi ya nche mmiri kedu ya na-akpọ nke a onye ọbụla chaja ya na-akpọ ya bụ gịnị nnyeọkụ ekwentị kedu ya na-akpọkwanụ nke a mkpa ọkụ bromachis ọka mmanụ ị na-amụta ya mkpa ọkụ ka a na-akpọ ya nke akwanụ igbe obere igbe nnukwu igbe nke akwanụ akpati kedụkwanụ maka nke a chimini ebe niile ya na-akpọ ya uko enwere ya na-akpọ n'ala Igbo anwụrụ uko ọ bụ na ọ na-agwọ amamihe a na-akpọzi alụlọ ya na-adị ka ebe mmadụ tagarụ iweta anwụrụ uko tee ebe a alụlọ a na amamihe unu na-akpọ ya n'obodo mana ihe a na-adị ka arụ ata nke akwanụ nkata ekwa nke a na-akpọ ụkpa anụnwa eji aga egwu ji na ya ka a na-etinye ji na ya nke akwanụ tomato ya na-akpọ ya bụ otuboala maọbụ ntụboala na ka esi akpọ ya nke akwanụ okoko di m ọma obi m ahụrụ m okoko a inye m n'anya nke ukwuu ọ na-ekpu ikpe ọma nke akwanụ ọkọlọtọ wenie ọkọlọtọ Biafra enu nke akwanụ ọrịa arịkwa ọ bụrụ infection arịkwa ka eji marịa arịkwa ka a na-akpụ ya ọ bụ na ị na-aya ọrịa arịkwa ị gagoro ọgwụ ṅụọ ngwanụ ọgwụ na-akọha m n'ọnụ ka ọ dị n'ụbọchị ọzọ metụ aka n'akara ịhụnanya tinye okwu na ngalaba okwu tụsaa na ozi a ma sonyekwe nwaada ka ọ dị n'ụbọchị ọzọ